Mune mekele m no ndị Igbo mụrụ m. Nchisiri ụmụ ya na onye je imere sọta bụ menya maka na ishi dibere edu. Oge nweru ka o sheru. Oge a na-akwado egba ka anyị gbama Christmas ka o shi ada. Oge anyị na-echu ụra n'ihe enweghị isi. Oge mmadụ niile na-achọ ka ọ nyama moto. Oge ọdụnụ na-achọ ka ọ rịgarị ụlọ ọnya. Oge ọdụnụ na-achọ ka ya ogbe efu meme ya ememe emenegu ka ogo yibe kwa eyi fenik ka o meme ya ọja abụ ụwa ahụma ha sị ha na enwebe ka o bere ngana sị na njesiri ụmụ ya na onye je ime sọta bụ menya. Ihe m jekwuru bụ na ọtụtụ ihe ga na-eme ebido oge ma nke ka njọ bụ na anụrụ m na ga na-ejemete n'ụlọ ọgwụ ezu ụmụntakịrị amụrụ ọhụrụ n'ochi menya bụ ka aja aga wee ree ha enweta gaji oje egba ego aja eri ụbọchị na ego ọja abụ na ụbọchị ọ bụ mgbe ọ ka akụgo elekere 10 na ịmakịta ma na-eme mmemme maọbụ na ndị ga-eme mmemme. Ndị Igbo gịnị na-emede anyị ọ gabụ na ọ bụ na agbachara mmemme Krismas hụ ma na ndụ agụdụ ka ọ bụ gịnị anyị na-agbakiri ahụ na iruo mgbe ị na-egwu na-ekwo wo ọgadịke na o nwere ihe nanụ ji eme ụbọchị ọ bụ ma ọ bụ na agbachara ụhụ na agbakọkwa ọzọ. Ihe ọzọ m na-eme ka m tie ọnụ bụ ndị nọ n'ime ụhụ biko kaka ọ bụrụ na anyị ikwu ụdị a ji eme na anyị ka anyị jiri nwayọọ maka na ọbụkwa na-eme na-eme na ndị ọdụnụ na-agbakiri anụ ka ọ mara ka o ji ka ọ bụ na abụna na nke nyebi ya ka njọ ya bụ mgbe a ji abịa ekume mmadụ na akpọma mmadụ na fon na asọ onye ọ bụ na-aja arịgarịkwa ụlọ na krismas na-aja eme mmemme dum ha na-aja echi echichi na-aja eme egba aja eme ọha ọmeme ọha ọnwa oru ụbọchị ọ bụ ọdụnụ ga nọ n'ime n'ọba ha ekiri tv mgbe ọ ka akụkọ elekere 10 na ịmakọta na onwere nara na-eme gịnị bụ anyị na-egbu n'onwe anyị maka na na-akwado mmemme ekeresimesi akwa niile nọ ya ka ọ dị gidigidigidi ndị na-ezi mmadụ n'ochi na-ezi mmadụ n'ochi na-atị aka na akpa ndị na-eme ihe dịgasị iche iche ndị ve egbe je nke ha ndị na-agwọ ọgwụ ndị na-eme ihe dịgasị iche iche mesị ọ bụrụ na ha nọ ka ọ ji abụ na o ruo na egba ka abụna chi na ha ọchị maọbụ ka abụna asị na ha na nke ha ga dị iche. Biko ndị be anyị biko nụ ndị nọ n'ime hụ ka aka jiri nwayọọ kwa igide ọkụ yesigide jụmadụ onye ọ bụ ma ọdụ ma jụmadụ nwa bụrụ na ibu nne ma ọ bụrụ na jụmadụ ma ụmụ gị hụ meghe oyi ọ bụrụ na ibu onye nwere ụmụnne ebuche na ọfụfụ biko jụmadụ ha ka head guy jụmadụ ha meghe nweta ego ịnata jụma ha ka ha si eri ge nri so ọ bụ na abụ na oru okwu egba gidigidi ọ ga-abụ onye ọba emedi ọ ga-abịa sị na onye ọba abụghị mmadụ maọbụ na ndụ nke ihe ga-adị iche ihe emesoche niile eme na ndị mmadụ na-ati aka n'ihe ọjọọ ka ọ bụ na-abụrụ na nke ọkọkọche na akwa gara aga na ogotedgo ovuletedgo akpa rice maọbụ na ogotedgo ehu maọbụ na ọgbụdgo ewu maọbụ na ogotedgo ọkụkọ one ma one ọ sị na akwa mana ya ji eme akwa mere ude onye amaghị na ihe siri ike bụ onye anọghị n'obodo ha ya bụ ka anyị bụ na-ewu n'eke ndị ọzọ si eme ele mmadụ anya ọ ga-abụ onye ndị gaghị ekwo na na-ele gị mgbe o vuletere ka a mara ma ụmụ nke ha ma eje vulete ya ụhọbụ ama m ụmụnne ha je vulete ya ụhọbụ onye ndị ego ama m gịnị bụ ya ọ bụ ụmụaka ihe mmemme ka ngwa ụnụ bụ ọ bụ onye amaghị mgbe m nyibi otigide na ka ị na-akwa ya ọkụ ka ọ na-abịakwute gị ka ọ bụ abụ na-evulite ụmụnụ n'ozu na ha na-eme ka ha nwee ike meme nke ya adụ n'obu ụma ọ bụrụ na ị nwere ụmụnne nọ n'ọfụfụ biko ka jiri nwayọọ kwagide ha ọka maka bụ onye nọ n'ọfụfụ maka bụ onye nọ mgbe dị iche iche maọbụ gị nọ n'ụlọ ga-eme ka ime mmehie imetụkọ gị ilue nri ipere nri karịrị ekpere gị lue ka ọ ji aga bụrụ na iso na ihe a na-eme na ememe krismesi tabụ mekwa anya ajụmonwe gị ese maka na agbachara egba onume adịkwa agba ọzọ ihe ji akụ ụsọ bụ na onye ji adụ ndụ na agbachara onume ka ọ gbama ọzọ na ọ bụghị onye ji eme ka o gbanwee n'onume igbo onwe gị n'onume ma a na ọzọ aja agba na ị na-eke eke ma o ruo ụbọchị ọ bụ na onwe gị na dị iche ndị ihu na anyị na-eri eshiri mgbe onebe anyị jikwa eri ụbọchị ọ bụ onwe anaghị esi n'eluigwe papata nke jere ụbọchị nọ onwe gị dịka na-anọkọrọ ya ọma kpakọrịta ụka ọ bụghị na evuletere moto ma m na-arịgarịrị ụlọ maọbụ egba niile nhụ bụ nya bụ ememme Krismas ka anyị jiri na nwayọọ ndị be anyị
ka anyị jiri nụ nwayọ, ka anyị jiri nụ nwayọ. Ekele m.